Ezekudene. Mwa mata. Nyakiri poto. Okipo. Hi. Okorobia. Anusa. Ezekudene. Baye bunye mo yaka muje mo yaka muje memmo yaka muje kwelu chimegu yaka muje memmo maka na ejoku nwa na wo ngopia mu n'uche ọbịa gwụkwa m n'ọnụ ọkụọ m n'uche ọkụọ m n'isi emekatakwa nwa ọkụwa m n'ọnụ nnecha anya kama nja gba nkịtị nwa ka okwuchie m n'isi nkwube nye ekwube kedu ndị anyị na-ekwu okwube kedu ndị tụrụ mmanwụ kedu ndị nwe mmanwụ kedu ndị nwe egwu kedu ndị nwe ana ndị nwe enu kedu ndị tọrọ ọnyanya atọ ibe kerie kedu ndị sụrụ a na-asụgbuo ịkpọ ndị mere ibe anaghị eme eme ndị nwe mmiri ndị nwe ọbịa ndị nwe ibe niile ndị ichie be anyị ndị nwe mmanwụ ụmụada ụmụ ọgbụ ndị nwe egwu ndị nwe obodo nwere ibe niile nye ka ị ga-eji wee mara amalụ dị na-ekere aka na agbapụ ụzụ ahụ ndị ichie be anyị kara aka ụnụ ka anyị na-ekwu okwu ya mmanwụ na-enụnụ nyakịrị pụtụrụ mmanwụ nyanya mmanwụ dịka eteghete mmanwụ nwadụkwu ike achọghị okwu mmanwụ ịkpọ mmanwụ tọrọ nyanya tọkwa ibe kerie kedu ndị anyị na-egwu egwu ndị anyị na-egwu egwu ndị kpatara ego ndị riri ego ọfụma ndị mere obodo odewe ude ndị mere obodo gaba n'ihu ndị tọrọ nyanya atọ ibe kerie ndị odegwu ndị mere obodo mewe ọfụma Ezeanatulu Akawo nwa mmanwụ be anyị odegwu dịka eteghete mụ nwoke lugo mmanwụ siri ike mmanwụ be anyị mmanwụ dere mba aja olu bute ike nata be anyị ụmụ ogbenye eriwe woto ụmụ ikorobịa anyị nwe ibe ntụrụ na-etu ofu nwa gbuola obodo ewi ofu nwa obodo na-ejere ozi ofu nwa ji awụ nwa ọbata be anyị arụzi niile na ọba anyị eriwe woto ofu nwa mekina ikiriki mmanwụ be anyị akara ugo mmanwụ dịka eteghete ọzọpụrụ ịdị ego Ezeanatulu Akawo na Ecuador na-enu ụmụntakịrị pụta ọgbọ na-agọlụ gị wụ mmanwụ ijewe ka ije ruo ịnawa ka ị na-ruo na mma aka ahụ ije ebi ụwa ka ijidetie enyi ike taa nwa na-eme ncheta ọmụmụ gị wụ mmanwụ ibe na-agụ ọrụ gị ogologo ndụ na alụ iti gị nwa ka ọnwụwa ọrụ gị wụ mmanwụ ọchị ibe akụ aka ibe nwe nwa ka o jekwu gị n'ezi ibe na-ekwu ekwu ọchị niile ọchị na-agbapụtakwa na ama nwa ka itigbuchikwa enyi anya ibe na-ekwu ekwu ndị ọjọ ọkpụkwa mma ka ije eme ihe odegwu siri ike mmanwụ kara aka mmanwụ be anyị emekiri kristianti odegwu kara aka ọgbọ na-aga ọlụ gị wụ mmanwụ mkpụrụ akpọ bụ na nke dị na-enokọtakwa ọlụ gị wụ mmanwụ na ala ka nke dị na afụkwa elu gị wụ mmanwụ ome ị ga-eji ka ha meriri ike ibe jikwenye ka wee mere gị wụ mmanwụ n'ike ibe na-aga ọlụ gị wụ mmanwụ ihe ọma dị na mba ọbata na aba anyị were ewe mewijuo iwe ahụ o nwere ibe eji amakwa n'odegwu ọgbọla oge n'ọnwa ọbịa na ọtụtụ odegwu ka jụọ mbanụ olụbaka na-ekebe anya na azado odegwu ka odegwu nwa mmanwụ ka mmanwụ akala ugo mmanwụ dịka eteghete jide ka iji ka nkọbara gị mmanwụ aka ahụ ije eme ibe ka ejidesikwa enyi ike ọchụ ịnụ na ọchụ na ama ọ pụtakwa na ama ka isi gbuchikwa onye nwụ mmanwụ anya ikenga onye na-echekwa na onye eche ikenga mmadụ ile nwa anya nke odegwu ibe na-aga ọrụ gị wụ mmanwụ ikenga ka ọ dịkwa ile ka imetụrụ ibe ike ibe na-ekwu anya ndị ilo onye agwụkwana gị anya ọkwa aka ndị na-eche anya nwa agọwa ọrụ ngọwa nwa gbawa nne mụrụ ọga n'igwe nne nwe ụwa nne nwe ibe niile arụsị ebe anyị ndị anyị ji dị ebube dị odegwu kabatu elu ga-etutu maka na ibe ị na-emebe anyị na-atụ anyị n'obe atụ anyị n'ume ntị na ibe ị na-emere anyị wụ mmanwụ na-atụ anyị n'obe atụ anyị n'ume ya ka anyị ji agbọ gị wụ mmanwụ nye ka ị ga-eji wee malụkwụkwa malụ na n'ọbụ na nke gbụrụ ọkụkọ ji echekwakwa nya ọfụma na ọbụ na nke gbụrụ ọkụkọ ji arachakwa akpani ya ibe anyị ji dị ebube na na-anwa ka o chekwa gị wụ mmanwụ
ala ọbụla agụgụ chekwa ngụ udo be anyị udo aka arụ ụgbọ udo okotobe nne ogwugwu anyị ji dị odegwu itigwu be anyị ndị oke mmanwụ ndị suru a na-asụ iwe kelie tọnyanya atọ iwe kelie ka chekwa gị wụ mmanwụ odegwu na-emechi ibe ike agari ọfụ wee ego oyibo ka mụ na-ekwu okwu ekwu iji achụta anyanwụ ibe na dọla pansụ gbanwee na-eweta na naira obodo okpere egwu ọkwa ị na-emeribu na-emeri mmanwụ odegwu ibe dị mmadụ ịkwachi mmadụ je nke o ji emene n'ụwa dachi ekwekwe n'ihe ekpe onye gba nkọ ga-ejisi iri udene ka osikwa isi onwe ya mmanwụ odegwu siri ike mmanwụ kara aka akala ugo mmanwụ be anyị odegwu taa nwa na-eme ncheta ọmụmụ gị ewu mmanwụ kedu ndị tọrọ mmanwụ kedu ibe mere eme kedu ibe meziri o nwere ndị na-edugwu nga etutu ka nkọwalụ nga kedu maka ha dị mma na odegwu dị ebeteghete ofu ọkwa aka ije ekwu egwu ofu mmanwụ ka o ji awụ onwe emewe mmanwụ n'ọnọ n'akụkụ obodo onwe ji eje egwu ka ọ tọwa ụtọ obodo be anyị mmanwụ dị ebeteghete ha dị mmanụ king of dollars ka mgbawanye wụ mmanwụ kedu maka ike bilion odegwu na-eri na bilibili oje ka ọ dọwa ihe ego nwa ịchọ bilion van ije eji wee burukọta ego mma odegwu na-eri ego ọfụma mmanwụ be anyị bancha na-etu nga etutu happy birthday nwa mmanwụ dị ebeteghete bancha na-etu nga etutu nwa ka nkọwara gị wụ mmanwụ richi fọndụ mmanwụ agbata anyị kedu maka nyawo odegwu rijuru awọ mmanwụ kara aka odegwu na-awọ nwa ọkụwa anya n'isi ọgbọ ọwụwụ mmanwụ ọkpọ mmanwụ Ezekudene mmanwụ ịkwọbịa nwa ka anyị n'elu anya ka nwere ibe eji eme na aka na-adị mma a na-aba anyị a na-agbụ ike a na-ekwe ebe anyị ma ndị anyị na-ekwu okwu ya ekwu ndị mere ibe nwe ndị mere ọfụma ndị jere ibe ndị mere obodo delu ude ndị kpatara ego na-aba anyị ime obodo mụọ ndị nwa ka mụ na-ekwu okwu nwa ka etukwela obetutu ụmụ ekorobe anyị ndị nji ekwu egwu ntụ na udo nyakịrịpụtụ ndị kedodo n'utu kwelu ngwo ndị odegwu ndị odegwu nyakịrịpụtụ